Obi Cubana. Yesterday on Wednesday, come 48 hours saying you get to apologize to the Igbo mere expire because nobody will count from Monday last week or on Monday, Tuesday, and by Wednesday the 48 working hours were gazuo. And I have for any public announcement to disclaim him. So in view of that, I have more on where activates the process of stripping you off the title. And I have a Igbo Jikamba when I call in Igbo. Not Nandi when knowledge. Mba no bụrụ ka esi eme. So mụ na igwe Enugu ukwu akpago nkata. Na-akọkwara nụ mụ. Ọ yọkwara n'afa gị, ọ yọkwara si gbaghara gị, mana agwara m ya na onye ọ na-ayọ ga-ebu ụzọ ya ọrụ n'onwe ya nụnụ. Mana ọ kọchara wee kwuo na ya na nna gị gakọrọ akwụkwọ. Na ya na nna gị gakọrọ akwụkwọ na ọkwanụ otu a ka esi wee kpọta na palace wee yọọ ka echie ụnyaahụ echichi. Ya amaghị onye iwu na mbụ karịkwa na ya na nna gakọrọ akwụkwọ. So igwe kwenu ihe asị nnekwute igwe enwere n'Enugu ukwu uche anyị ga-akwere ya ugwu. Mana ya na ndị kabinet ga-akpa ka e wee nebe anya wee bido mara ihe a ya eme na ịnapụ gị nyawa echichi echiri maka na n'agbanyeghị na ịkparịrị Igbo niile ị nwekwuru mkpọchi ntị ikweghị ka ịyọ mgbaghara. It means na nwere nchegharị n'anya i mere so ọ bụghị na ịma ha mma wee kwu ya na ihe eji wee sị gị yọọ mgbaghara onye ahụ ma ewuru na ịmụ ịkpacha anya were kwu mana kịta odogo ewu na ọkụkọ anya na ịkpacha anya wee kparị ndị Igbo ikekwe ife iruru na irijugo ahụhụ nwanza ị na-asịzi chi ubi aka unu nwa. Ihe m na-agwa gị bụ na Igbo karịrị Igbo nwere spirit siri ike karịa ihe ị ga-aghọta. Na ị na-eri nri tata maka Igbo ọ spirit ndị Igbo mere iji were na-eri nri ị na-amagharịba ịchọbụ gbara egwu ruo na London, gbara egwu ruo na ebe ọ na ọ sọrọ gị gbara egwu ruo ọ ka bụ onye Igbo ka ịhụ. O nwerekwa onye dị against your political affiliation, o nwerekwa onye dị against of anybody na support. Ị nwekwara right as individual as a citizen of Nigeria ị support onye ọbụla ị chọrọ ị support. Mana ihe ị nweghị right bụ ịkparị ndị Igbo niile, collective intelligence of a tribe. You don't have such rights. So na ihe anyị ji agwa gị na ị nweghị such rights bụ because na ọ na anyị gba nkịtị unu bido na-eme agba unu otisi unu enigwe abele face unu agbanye ihe a ji kpọọ enigwe abele face unu ibe ebe a na-agba bọọlụ na speech ebe a na-agba bọọlụ onye ọbụla na-agba enigwe abele face ọ na-agbanye bọọlụ ova ọ na-agbanye bọọlụ nwere ike ome ndị onye ongo maka ahụ ya ebe ọ na-ahụ ya dọsara ọ gba bọọlụ ebe ahụ ọzọ ahụ ya ka ọma. So na ihe eji aghọta na Igbo agba akwa nkịtị iwe na-ewekwe ndị Igbo n'isi and as ọ dagburu ihe dagburu enyi nro n'ala Igbo, the defender of the youth of the Igbo race, echichi echiri mụ ndị Igbo niile nọ n'ala Igbo gbakọrọ aka wee chie m ya bụ echichi in 2020, all the official and recorded and publicized. So n'oge awa ka m ji were mara n'ọrụ m ga na-arụrụ ndị Igbo and adịbụ m arụrụ Igbo mgbe niile na-enwe ọgbaghara ewetago m atụmatụ eji were udo ji wee dị na Anambra n'agbanyeghị na ndị nyechara nya bụ atụmatụ ụfọdụ richere glory ha mana nsogbu adọrọ. Obi ụtọ m bụ na ndị gọvanọ niile nyere ezigbo atụmatụ eji wee mee ka udo dị na Anambra ha ọ na-ararụ ụra tata ha makwa na ọmụnwa bụ Emeka agbanyere ha atụmatụ udo ji mana Anambra mana other places. So ọ ihe ọma ka ọ bụ obodo nke ahụ ọ na-atọ m obi ụtọ. So nwoke na-akwụgharị isi na amam nke ọzọ onwe nke ọzọ gịnị a na-ayị mana chọọ mma aha nke anwa ịkpọdo ya afa ime publicity. So adị m alaki nke a nne ya anya ihe nne edobe ya anya na onye amaghị onye ọnwe ihe a na-akpọgara ha ya abịa ịhụ nke unu ahụgonu ka ya na Davido si were je
nwere onye ama ihe Davido merie na Nigeria no Davido merie mere nya dị famous kparịrị ama m mbọsị Davido kpa wee je hụ onye isi ala hụkwa ma vice president Davido kpa wee je nya je egbuoro Davido ikpe gbuoro onye isi ala ikpere anyị hụrụ ya na TV mana kịta ọ pụtara na TV national television wee na-ekwu na mbọsị ya na nwa be president mitiri ihe kachacha mee na ndụ ya nna amụ na asọm mmadụ kpọwụ wee je hụ onye isi ala the president of the Federal Republic of Nigeria ka mmadụ kpọwụ onye nwa Nigeria mma na-akụ egwu kpọgụ Davido nwa Chineke buniri elu n'ụdị ya nwe ha atụ kpọgị wee je hụ onye isi ala Nigeria onye isi ala ndị Nigeria niile tụrụ vootu ya na-echekwa ya wuru onye isi ala ga na-echekwa anyị ka mmadụ kpọwụ wee je hụ gị je hụcha anya ruo dị a kene onye isi ala gị na onye isi ala hụ onye isi ala kpọọ afa ọnya dịka ị bịaziri na ikpeazụzi were kwuzie na nwa onye isi ala mmata ịmataziri nwa onye isi ala enweghị any elective position onweghị ebe Nigeria si wee tụọrọ ya vootu si ya ngwa ya were ọkwa na wee na-achị Nigeria nọ na ọ dị privilege maka na nna ya na-achị Nigeria ahụ na onye na-achị Nigeria ahụ nna ya which to mean ụfọdụ ihe ndị ọ na-eme achọrọ m ije kwubie for now but maka ọ ma m mmarị ya and ọ maka isi wee bido n'agbanyeghị na ọ na-emezi onye osisi ya ọ maka anyị si bido so ọ bụrụzie nwebe onye isi ala ime itiri maka na e nyere m ego isizie na mmata nwa ị matara onye isi ala na nke anyị ga-ekwuru n'Imo ebu na-eme ọchalacha ọcha ha si bute ndị Imo na ọchalacha ọcha ha si bute omego Nigeria ihe abụzie nke ị jere matazi anya ebe ahụ mbọsị abụzi ihe emekarịchara na ndụ gị onye na-akpọkete ya nso onye ọbụla na-akpọkete nwoke anwa nso onye na-akpọkete ya nso o ji ndụ egwu maka ọ na-eme ka ogwumagana ịma ogwumagana ịbịa nso akwa efe na-eyi akwa efe iyi o chenji kọla anwa ọkwa Obinna iyi egwu bụ ụzọ kpọbeta ya ka anya na ya agbara Obinna iyi egwu bọyị na Victoria Island ama m mgbe ọ na-agba bọyị na Victoria Island ọ na-asa afụ mmanya na ọ na-aba anyị bataje n'ime klọb mgbe ọ wụ Cubana klọb before Obinna were anya akpịrị ego ọkwe hapụ ya ka biznes gbada ya ọfụma nke nwoke afọ ukwuru dị ọcha ọbịa ozegere n'ihu oche zechi ụzọ n'ahụ kwụsị onye na-ahụ n'ihe nke ịmago na anyị nwawa ọkpụ ọdụkamụba ọkpụ tọrọ ọkpụ Emeka abụ ọkpụ nnụ ka ije emegide du iwere Emeka abụ ewere tụọ ụjọ n'ụwa nọ onye ka ịhụ ịmakwa ebe nsi wee bido gaba ije na hapụrụ na otego ọ bụrụ ndị Yoruba si na otikpeti ditiwala enyi otikpe ti ditiwala enyi otikpe tati bẹ̀rẹ̀ otikpe tati bẹ̀rẹ̀ láti gbàtà bẹ̀rẹ̀ gbogbo àwọn tó ń jó káàkiri nísìnyí wọn ti bí wọn láti bí tí wọn ti rìn Ọlọ́run wọn lè dé mbẹ láyé some of them ndị a na-awụgharị ihe anụnwa ebe nsi bido otego m bidoro onye ka nsoro na Yoruba otego ike dọ n'azụ ọ bụrụ taa onye ka nsoro na Yoruba ebe nsi bido na gaba ụkwụ ha ma nrunwude nụ na-awụgharị ụmụ opportunist àwọn mbe ye mu tó ń bẹ́lẹ̀ ye wọ́n tún sọ̀rọ̀ sẹ́lẹ̀ yẹ tani bàbá rẹ mo ní tani bàbá rẹ onye ò nna gị gị nwa na-awụgharị onye ò nna gị ọ maka na achịrọ m ịmago na mụnwa ụdị mmadụ mbụ ọ na-enwezi ihe na-adị m ka ihe ịmago onye ri ndegoro ri akwụ ugo makwana iri ndị akwa ri akwụ ugo were akwụ ugo wee siere nri iricha enye akwa onwezi ihe akwa ọkụkọ utoyo unu na-awụgharị unu chere eso m unu eme ije lacha efere unu ije lacha ọ bụrụ na nsoro unu chọọ ije melacha ịlacha otego ụmụ ya anyị akarịgo ụmụ ya mmiri ya ego anyị mere ihe 1998 mgbe m dị na nwata ọ na ihe m mechara na nwata ka m ga-emebe n'okenye m 48 years old today I was m nwata so etipikwana m nwe gbago m ya from Ọnịcha gba anya Tomedugiri mụ na ala Haji Maideribe ha emekogo ihe
bata Jos mụ na ya ayakwa ndị ha mekọgo ihe jee Kanu mụ na Abubakar ihe emekọgo ihe. Okay, I was the youngest jere na Jos convention in PDP convention in 1999. Eso nkwuru na iro wee na-eme the program. So ụmụ ya na-awụgharị today na-awụgharị na-agbara Israel maka na ị na-agbara Israel ka iji akparịziri ndị Igbo na ndị Igbo ma agwa unu ịgwụrụ ihe niile unu debere unu na-eme mkpọtụ ịmụ ihe ahụ ego ugboro ole ka unu fugoro Femi Otedola na Aliko Dangote na Tony Elumelu na-egosi ụmụ ihe ahụ unu nwere still ihe niile unu onweghị ihe unu to them unu jekwa Transcorp Hilton na room ka unu na-anọ unu amụkwadị na mmadụ nwere hotel Tony Elumelu unu na-awụ foto ya ebe ahụ ọ bụrụzie gị nwere Transcorp Hilton unu ya azọgbunu mmadụ wit okwu ma a sị na ọ gị nwe Transcorp Hilton you know. So unu ihe na-agwa unu bụ ọ bụrụ unu mee unu ebutuo because na nwere ebe eji mpako eje. So obi na ihe bụ anyị agba akwa nkịtị anyị amụkekwa the process of stripping you of your title. Anyị gacha through the process a ga-publish na newspaper iwe nwa aza afa anwa ọzọ anyị kụfu court so na ihe dị ebe ahụ bụ okwu ga na-abịara unu and unu mana mụ nwa m kwa ana m aspire kwa unu mụkwa na akwụkwọ m presidential aspirant so I'm a nationalist adrom tribalistic ana m eme ihe tribe adị m mma na Yoruba land adị m mma na Igbo land adị m mma na ugwu Hausa onye dịka mụ kwesịrị ịchị this country chicha anya Nigeria ama mma chicha anya Nigeria ama mma so ka anyị na-emegodi ya nwayọ emeche ọ ya adị mma Obinna ihe egbu agwago gị hapụ gee yọọ ndị Igbo mgbaghara ị na-ayọ ndị Igbo mgbaghara ị na-emechikwa onwe gị ike ọ karị n'ọhụ anya edi ntị edi nke akara edi aka ka a na-ekwu ada eteka riadụ duo onwe wa ọdụ riadụ duo onwe wa ọdụ Obinna riadụ duo onwe wa ọdụ ngwe ka ọ dịgodu